Igbo mụrụ nze m ọzọ ekene m. Asị m nke onye chiri na zere. Ebe bere ugo bele nke si ibe ya ebe asị ka kụkwa ya. Ezeaku. Abịa m ka ntiwa isi aka oyibo nsugbe. Jesu. N'ihi na ife fụ na nke ikpeazụ a n'ihu akwụkwọ. Nwanne m ala gbara m. Ezeaku. Ana m ekwu na ala gbara m. Ọgbatakọzikwo m. Ezeaku. Nwanne m ife ozi a biko tụsara m ozi a. Nwanne m ife efu n'iru akwụkwọ na nke ikpeazụ a. Nwanne m ife ka a na-ekwu ka ọ gbara Igbo harịa. Ọ bụrụ na ọ gbara Igbo harịa, ọ gbago Naịjirịa harịa. O so n'ife na-ekwu na-eti mkpu na-asị na onye ọbụla fụrụ onye Igbo ị dị smoke Igbo na-akwanyere ya ugwu. ị dị tegi ndị ahụ